Di na nwaanyị bi n'ụlọ a ga-ekweta n'ihi otu onye zọpụta onye ka ọzọ. A na-ekweta n'ihi nwaanyị zọpụta ezinụlọ ya niile. A na-ekwetakwa n'ihi nwoke zọpụta ezinụlọ ya niile. Mmadụ abụọ bi n'ụlọ na-ezo onwe ha ndụ one way or the other. Gị na nwunye ṅụ ọ gị na di ṅụ biri n'ụlọ, ị naghị ege ya ntị n'olu. Ihe ọ sọkwara ya kwuo opinion ya amata. Mgbe niile gị na-ahụ onye gị na-ebi like o jighị okwu. Iwu nwoke iwu nwaanyị na-eme ya. Ọ jọrọ njọ jọgbuo udele na njọ imebigekwa ihe one way or the other. Ọzọ dị ka ibe ya wee wụrụ. Mgbe niile gị were ihe mere onye ọzọ bubata ya n'ezinụlọ were ya na gị na-achọ ibi ndụ is either na ị chọrọ ime ka onye hene or ị chọrọ ime avoid a particular thing na-emebizi ihe. Ihe ụwa wụ nṅomi nṅomi mana ị ga-asa anya mmiri.